have already. Where's the lying news agency of Nigeria? Are they here? Those liars and deceivers, are they here? That distort the news. You don't know what law is. You don't know what justice is. Where's the news agency of Nigeria? What are they? Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara na ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke si na ụlọikpe Federal High Court nke dị n'Abuja pụta tata bụ Mọnde mkpụrụ ụbọchị nke 27 nke ọnwa Ọktoba n'afọ 2025 bụ Mọnde 27 October 2025. Dịka nwanne anyị nwoke bụ Mazi Nnamdi Kanu pụtara n'ụlọikpe tata, unu amarala na kamgbe ya bụ ụlọikpe Federal High Court si Mazi Nnamdi Kanu ya kwado ịgọrọ isi onwe ya bụ nke asụ ya n'olu bekee pụtara prepare for your defense. Ya bụ nwanne anyị nwoke bụ Nnamdi edepụtala ọtụtụ aha o nyere ya bụ ụlọikpe si na ndị a ka ọ chọrọ ka ha bịa gbara ya akaebe, mana ihe mere n'ụlọikpe tata dịgodo iche, n'ihi na ozugbo ya bụ nwanne anyị nwoke bụ Mazi Nnamdi Kanu na-abata n'ụlọikpe, ọ tụtụrụ ndị ụlọ ozi News Agency of Nigeria wesị kedu ndị news agency a ndị na-atụgharị akụkọ na-agbabịacha n'ụlọikpe ha ga-ade ihe ọzọ. Ọ sị ha ma unu amaghị ihe bụ iwu obodo ka unu amaghị ihe ikpe kwụ ọtọ nke ama dịka justice n'olu bekee pụtara. Ma mgbe ikpe bidoro n'ụtụtụ a, ya bụ nwanne anyị nwoke bụ Mazi Nnamdi Kanu wee bugharịa ọnọdụ n'ime ụlọikpe wee sị na kedu ihe mere eji asị ya kwado ka ya gọrọ isi onwe ya. Ọ wee sị na ya atụgharịala ma nyoo anya n'akwụkwọ ikpe ya bụ nke ama dịka case file n'olu bekee iru na azụ, ma ya ahụtabeghị ebe ọbụla ya nọ wee mejọ ndị gọọmenti Naijiria ma ọkwanụ ebe ya nọ wee daa iwu ọbụla. Wee sị na ya ga-achọ tupu ya agọrọwa isi onwe ya ma tupu akpọtawa ndị ahụ niile ya dere aha ha, na ya ga-achọ ka ndị gọọmenti Naijiria gwakene ya n'akụkụ iwu ole bụ which part of the constitution ka ha nọ wee wepụta iwu ahụ ha sị na ya dara nke ha ji wee jide ya ma kpọchie ya kamgbe afọ 4 gara aga. Ugbu a ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ma ahụ ka o si wee gaa n'ụlọikpe Federal High Court nke dị n'Abuja tata. Ma dịka unu sirila wee mara na ha bụ ndị ụlọikpe anaghị ekwe ka e were ihe onyonyo see ihe ọbụla na-eme mgbe ikpe bidorola, anyị nyoocha anya na nkenke ihe onyonyo nke mere tupu ikpe ebido, anyị apụtakwa ka ngụpụtara unu n'uju ka ya bụ ikpe si wee gaa tata na ya bụ ụlọikpe. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Where's the lying news agency of Nigeria? Are they here? Those liars and deceivers, are they here? That distort the news. You don't know what law is. You don't know what justice is. Where's the news agency of Nigeria? What are they? You don't know that God is a God of justice. You don't know that? That God in heaven is a God of justice. You don't know that? Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ọ dị mma ka anyị gụpụta ya bụ ihe gara n'ụlọikpe tata dịka otu onye ọkaiwu nọkwa n'ụlọikpe si wee dee ya. Ha sị, Mazi Nnamdi Kanu challenges legality of his trial, demands persecution, identify valid law behind charges. Abuja, October 27, 2025. Also, proceeding in the case of the federal government of Nigeria versus Mazi Nnamdi Kanu took a decisive turn today before Justice James Omotosho of Federal High Court, Abuja. During the hearing, Mazi Nnamdi Kanu, who appeared in person, firmly maintained that there is no valid or subsisting charge known to law against him. Despite repeated cajoling and pressure from the judge and the prosecution team led by Chief Adegboya Awomolo San,
Kanu insisted that the learned Silk should read into the record or restate the law under which he is being charged and asked to enter a defense. Chief Awomolo San was unable to identify any existing legal provision creating the offense alleged against Kanu, effectively confirming the defendant's long-standing position that the entire proceeding lacks a legal foundation. Justice Omotosho, in response, directed Mazi Kanu to file a written address within 4 days on the validity of the charge and serve same on the prosecution. The court expressly resisted all attempts by the prosecution to convert the forthcoming address into a final defense address, emphasizing that the issue before the court remains the validity of the charge itself, not the merits of any defense. Today's development underscores Kanu's unyielding stance that his continued trial constitutes an unlawful process being anchored on no known or valid law. His position remains clear. There can be no defense where there is no valid charge. As soon as the court or prosecution team identify any law that is extant and subsisting in Nigeria corpus juris, Mazi Nnamdi Kanu will enter his defense and witnesses he mentioned will be called. Onye a si n'aka ya wee nweta ozi a bụ onye ọkaiwu Onyedikachi Ifedi Esquire in court for Mazi Nnamdi Kanu Global Defense Consortium. Otu a ka esi wede ya bụ ikpe nke gara tata na ụlọikpe Federal High Court na Abuja. Na nchịkọta ihe niile na Mazi Nnamdi Kanu si na ya enweghị ihe ọbụla ya na-agọrọ ọnụ ya ebe ya na-adaghị iwu ọbụla, na ndị ji ya ga-agwagodo ya ebe ya nọ wee daa iwu, na iwu obodo Naijiria n'akụkụ akwụkwọ iwu ole ka esi wee wepụta ya bụ iwu nke a sị na ya dara. Naanị otu ihe na-atụ m ụjọ na okwu Nnamdi Kanu abụ ọnọdụ ahụike ya. Ewepụ nnọọ ọnọdụ ahụike ya, ana m ahụta dịka okwu a si wee na-aga na ahụghịkwa m ka ndị Naijiria ga-esi nwe atụ ya nga, n'ihi na ha ejighị ihe akaebe zuru oke. There is no enough or no concrete evidence ka ha ga-eji wetụọ ya bụ nwa amadi nga. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ndị Naijiria ji concrete evidence dị enough ịtụ Mazi Nnamdi Kanu nga, okwu ya agaghị agafe ọnwa 6 ha ka atụọla ya nga kamgbe afọ ole na ole gara aga. Mana ihe niile ha na-eme ugbu a bụ ka ejide ya ka a na-adọtị ya bụ okwu dịka anyị siri wee nụ na okwu ahụ na-ebugharịala ya na mgbe ọzọ a ga-abịakwa n'ụlọ ikpe maka ya bụ okwu bụ na mkpụrụ ụbọchị nke 4 nke ọnwa Nọvemba n'afọ 2025 anyị nọ n'ime ya, bụ na ọnwa na-abịa abịa ka anyị na-eje ma hụ ka ya bụ ihe so na-aga. Mana ekpere m bụ Chineke nna dube ya bụ nwanne anyị nwoke, chebe ya, were aka ya dị ike wee gbaa ya ume ma jide ndụ ya aka, karịsịa n'ọnọdụ ahụike ya, ma n'ikpeazụ mmeri ga-abụ nke ya. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara nletu esi eme ya, denyere ebumnuche gị otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị ọta bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma. Onye nke m, udo dịrị unu.